Ọhaneze Ndi Igbo ekenekwa mụ n'ụzọ asị m ebe onye nọ na-anụ ọnụ m udo dịlụ nwoke udo dịlụ nwaanyị biko na ihe anụ nwakịta ị na-enene bụ vidiyo pastor na-eme ministry mara m chọrọ m afọ ya because I don't want to say something that I don't know. Obegobere Nichi Evangelist Ebuka Obi warning saying ihe about the last warning on Nichi Evangelist Ebuka Obi no continue to defend the Pope. Maka ihe Pope kwu na m eche ike nya afọ m ebe Ebuka Obi si defend the Pope n'ihe Pope kwu. No Igbo Pope so the problem anyị na-enwe bụ ndị Igbo na-ada. Oyibo na-aha ya ahụ nghọta mana anyị pụtakwa ya na-asị na ijele akwụkwọ. Pope asọ n'Oyibo ọsụ ka o wee confuse why. Mana ịmago ndị gara akwụkwọ n'ime anyị wee gbalikwa anya bụ Igbo wee kọkwa na n'ihe Pope na-ekwu were ewu nwee n'ọgbịrị ọ sịrọ gị were ọgbịrị mmadụ ewu. Ọ sị gị were ewu nwee n'ọgbịrị mana ọ sịrọ gị were ọgbịrị mmadụ ewu. So in the sense that na ikulu kwada na makwa na solukwe na wolukwe bụ ofu emunye ewu na ọgbụle na wole ọgbụle mmadụ ewu ka bụ ofu ihe ahụ. Maka na Pope sị gịnị bless the individual do not bless the union. Wee na-asị biko nụ nwoke na nwaanyị bịala ịbịa gbaa akwụkwọ ihe egozi nke nwoke hapụ nke nwaanyị ka ya asị ha na ije n'ọna ha in marriage without wishing them a successful marriage. Ọ bụrụ na ofi ọ bụrụ ha ncha niile ka bụ gịnị ofi ihe once ikpodego ha na-abụ sị ha nna udo dị ilu unu ụmụgosi ha nna na udo dị ilu unu na ịmago ka esi emenya bụ marriage automatically bless go ha bless ya their home. Mana Pope sịrị gịnị na nwoke na nwoke bịa ịbịa nụ that you should bless the individual do not bless the union. Kezi ihe dị iche na ị na-bless individual without blessing the union. Ọ ka bụ ofi ya ọkwa wele ewu nwee na ọgbịlị ma wele ọgbịlị ma dị Igbo ka bụ ofi. So na Oyibo Pope so they as clear as under gas school ya ghọta ya. Onye ọbụla gas school mara ihe a na-asụ n'Oyibo ya ghọta na Pope na-efe fa nọ n'obodo ha ka ọ sọrọ ya mana anyị interpret ya n'Oyibo ka e wee confuse why. Mana anyị nweta ihe okwu ya n'ụdị nke wesikwa mba na ihe a abụrụkwa ihe Pope na-ekwu na ihe Pope na-ekwu ka bụkwa ofi ihe n'ọkwa gịnị were ọmụlị were ọgbụlị ọ dị ewu. So automatically onye go license maka na ọ bụrụ na watch ya before Pope made that announcement o hostulu ndị LGBTQ na Vatican. O hostulu ha ndị a na-eme ka nwoke ndị a na-achị nwoke ghọrọ nwaanyị fụza nwaanyị ghọrọ nwoke. O hostulu ha ncha niile which they share their video on TikTok. Maka na ụfọdụ n'ime na amam unu data na-eme ha share that video na TikTok. If you ever wee mgba olu ha ofu izuụka ma ọ gafego izuụka Pope eme announce anụ nwe. So what other thing are you trying to say? Na Pope asịrọ sị wedube nwoke na nwoke wedube nwaanyị na nwaanyị. So Ebuka Obi asọpọtụrụ ihe Pope kwu. Yọtago na Ebuka Obi sị na the thing adọghọ gịnị biblical. Na ọ dịrọ gịnị biblical na onye ọbụla mara ihe ọ na-eme will never succumb to this thing Pope na-ekwu. Hụ ha mana achọrọ m ka unu gee ntị ka unu nụ ihe this pastor chili Ebuka Obi warning regarding ihe okwu. Maka asị m onye na-echukwa warning ya ka barụ je play video Ebuka Obi kwuru ka ịdịkwa sure ihe na-ekwu. Maka na ndị Igbo anyị na like ịdị in control mana they don't want to be controlled. Ya like ka ịdị in control ma ị chọrọ ka control gị. Ịnọlugo na be gị na-atụle Ebuka Obi ọnụ na Ebuka Obi akpọrọ gị afa maka mgbe ọ ya eset akwa ebe anụ nwaka nnọ unu bọọ ike na-ama nnọrọ ebe a gwa unu ka unu na-abọọ n'ike onwekwa ihe ọzọ m na-alụ n'ụwa mpụta. And this video, ka ọ dị n'mgbe and the one stupid woman from the woman they go Zion to go Ebuka's church. He was saying to my page that it was under what? Pressure. I tell him, say let the same thing that this man prophesied happen to your own children and generation. He becomes silent. And I'm saying the same Ebuka Obi. We are saying that it was under what? Pressure. I begin to suspect this guy for him not to marry up to this time. Ebuka Obi. I begin to, with what you said about this, I begin to suspect you. Up till now, you never get what? You see not me very well. You see not me very well. When you look at somebody, you know your mate. And I don't have 6 children.
My daughter very soon now. A man will marry, and you are sitting there. What are you waiting for? Yes, let us say the truth. What are you waiting for? You are not even a priest. And I saw your mother. Your mother is even old. Magakala. Your twins also the same word. None of you have got what? What are you waiting for? Chukwu Ebuka Obi. You no be not very the talk now. You exercise it. Check the line now. You know that I don't know how you take come, but I see you as a man of God. You also know where I'm coming from. You are not doing this thing better than me. For you to say such rubbish I see you say in the internet, I begin to suspect you. And his followers were, one of them was commenting in my page with what the Chukwu Ebuka Obi do what said. Where are you from? Imo State, Imo State. Check me spiritually. If you are going in this, because if for you to say that, nah, you fuck up. Yes, and your group were testing me in the internet, commenting on my page that it was under pressure. But this man, they stole him for what? Because of his what? Faith. Stephen, they stole him. Daniel entered the lion what? Because of his what? Faith. And he redeemed everybody. The people are stupid. Shadrach and the Meshach and the Abednego was in the lake of what? Because of their faith. And Chukwu Ebuka Obi were telling me when they let us say now it was under what? Pressure. Pope went on old man. Because all of you are the same way. If you do not get married until 2024, that means this thing you are calling. Actually, I will begin to check it spiritually. Oh ha! Chukwu Ebuka Obi, I tell you, Obi Mabeli, from the same state you from. My own is 2 years plus. Man, if I find myself for Lagos, your church will dry. You know, check me spiritually. Follow my page, you see what I'm talking about. But God called me Bayasa because He want me an evangelist. I will go around. I will soon come there. For you to say that that it was under what? Pressure and old man. So you are telling me that thing you are calling in the name of Jesus you are calling. Then somebody now come for you to do what you're not supposed to do. Then you say because of his under what? You are under pressure. You don't know what you are doing.